ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọgbụ ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọgbụ ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọgbụ oge ọzọ ebube nwa m ọzọ ebube chukwu n'ọgbụ anụ nwere biyo igbo na-agbala ọsọ ọzọ ebube ya chukwu n'ọgbụ ofu onye a na-asụ na-abịa ọzọ ebube chukwu n'ọgbụ eziokwu onye njem na makilo onye isi ahụ iwe wepụ n'obodo mụta enyi obodo kwebe n'iyoliyoli haba wepụ n'obodo mụta akọlọ oyelo onye ọbụ na na-akwa wetega anyị na-ebubu wepụ ka anyị ma na-eje tata onye ka anyị na-eje n'ọbụ
wabịararụ ka nna na nna m siri ya ọdọbọ ka a na-ekwu webidolu wee jebe ije onye jebere ije wee tobe nwa okolobịa ọkwa ọ ga-achọ ibe ọ ga-abụ ọ banyere mụ na akwụkwọ ọ bụrụ n'ọzọ ọ bụ praịmarị mesịa banye yunivesiti ụmụnne m wegwali ndị bebe na ya ga-ayarị na bizines na ebugo akala onye ga-ebi ụwa ka onye ga-emechi elu ka na-ebu ka na-eme onye a na-akpọ Leti Chief Nicholas onye ụbahana na nka vileji ya ude gị na ndụ ude gị n'ọnwụ onye daliwe dụlọ oyibo ha chi uchennuga ekwe anyị na-ekwu oze ebube chukwu n'ọgwụ ewe ofe anyị na-ekwu ya oze ebube chukwu oze ebube chukwu oze ebube chukwu n'ọgwụ oze ebube chukwu oze ebube chukwu oze ebube chukwu n'ọgwụ oze ebube chukwu oze ebube chukwu oze ebube chukwu n'ọgwụ oze ebube nwa m oze ebube chukwu n'ọgwụ anụ nwere biyo igbo na-agbala ọsọ oze ebube ya ofu onye a na-asụ na-abịa oze ebube chukwu n'ọgwụ oduli ya wee jebe bụ ya bịa taya ebe bụ ọ dị wegbali ya bụghị mgbe ọrụ nne m nne ndị ọchọchọ ịnọ Shanghai wee bịakwute oyibo lezi ya anya ka o si agba mbọ wee gụọ gị ya Leti Chief Nicholas ilo na ma ga-edula oyibo n'ọdị mma nri ozo chukwu wanụ na nka ịna ka emesịa unu na nnukwu ibe mmanwụ na-ete olulu Shanghai China wee saa abụwa ndị ọcha mgbe arị
echi ya nzauga akpaba n'ọbụ anụ nwere obi igbo na-ekwu n'ọbụ ekwe na ya bụ ọzọ ebube chukwu anyị na-ekwu okwu ya ibe chukwu na-emeli ihe mmadụ abụrụ ya mpụta ọzọ ebube chukwu abalị mụnụ n'ọnọ na akili ọdụ na fọwọdụ oge abụọ chi pụọ ọba ọba na Naịjirịa unu na nnukwu ibe na-ekwu ya bụ onye anya anyị na-ekwu ibe o mere erika a na-agụ ọgụ ọnụ ewuwa wenye bụbu shaman managing director Sasaya product ude juru ụwa niile ọkacha mma dị n'ude ewe na anyị kelele gị ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọbụ ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọbụ oge ose ebube nwa m oze ebube ọzọ ebube chukwu n'ọbụ anụ nwere biro igbo na-agbala ọsọ oze ebube ọzọ bịa ebube chukwu n'ọbụ ya bụ oze ebube chukwu n'ọgwụ anyị na-akọwa chukwu ji ọmụmụ chọọ anya mma wenyeli ya nwoke o nyeli ya nwaanyị adịghị ka a na-akpọ bisi shọmụka ewuwa adaeze bụ eze adamuo na anyị kelele gị ana m ekenekwu masta Chimaobi ụka onye ka a na-etu ike ngozi ebube chukwu ndị bụ ozi ebube chukwu egwu na-akpọ itewu egwu na-akpọkwu masta Chikanso ụka onye ka a na-etu ome ka nne ya wanuchi haba ome ka nne ya nwa mụ na anyị kelele gị egwu na-akpọ itewu Master Shaman Uga onye ka a na-etu anajelia dị sekọndụ ndị bụ ọzọ ebube chukwu n'ọbụ ewuwa egwu ekenebekwuwe Chidera Uga Master Chidera Uga eziokwu na anyị kelele gị onye ka na-etu papa daalụwa anyị ekenebe Mrs. Chiamaka ụka ndị bụ ozi ebube chukwu egwugwu ugenelu unu eziokwu onye nne ya bụ enyi na bụ enyi udo oyimozi ebube chukwu n'ọbụ ebe chukwu ji ọmụmụ chọọ gị mma n'elu ụwa wele ego wee tụga bịa haba wele ezigbo nwaanyị gozie gị n'elu kedu ibe chukwu ga-emelibeli gị ka nna ajụ ogologo ndụ narị isi ike gị na-ayozi chukwu tata maka na nwampi na-ekwu si agọnali na ya okwu ụtọ n'ọbụ ogologo ndụ maka na onye dị ndụ ga-etu ụtọ ị na nnukwu ibe na-ekwu haba ozi ebube chukwu ọzọ ofu onye na-asụ na-abịa ozi ebube chukwu ike ngadike na-abụ ya n'elu ozi ebube chukwu ya ebe n'ebe na-abịa ụzụ n'ọkụ ozi ebube chukwu kịtịkpa na bọọlụ nwa m bi ya ozi ebube chukwu wena be ejule bụrụ ọkpụrụ nkokoli ya ozi
okwe na-akpọ ana m agwa ndị ọbụ ife mekwe n'ọzọ ebube chukwu n'ọbụ o si wee mee ike mba n'ogidi haba o si wee mese ihe na ibe ndị ikwube etufuwa azịza ụlọ n'uchichi etufuwa azịza ụlọ n'uchichi unu ụtụtụ ga-achọ na ya achọ bụ mmadụ ka anyị na-achọ ya kadamọyimoze ebube chukwu na-emekwa ọgụ na onye mere ọgọ ka ọgọ na-elu n'ụlọ udeluwe udelude mmanwụ iyo oze ebube chukwu si nwoke na ụmụnne ya na ya na-akpara ọgị ibe onye nwere ike ọ ga-ene nwanne ya iyo ana m ekene leti Mrs. Justina Okoye ya Justina Okoye ya ringu ụmụ agbala niile ka emesịa onye bụ adaoze ebube chukwu okwu jere ije dị wee mesị tatụ ọnụ buli ya ọna ndelele ego ana m agwa agwa iyo o nwere ibe ọ mere oze ebube chukwu ka iweli ndịbe o buru ibe gasịrị n'ụwa dị ndụ tata ana m akpọite Mrs. Fidelia Okoye solid ụmụ agbata ya solid madanu eziokwu na ikenelimo egwu na-akpọ Mrs. Georgina ya Mrs. Georgina akụlụ ụkabi ya ya ebe simpụlụ ụmụ agbala eziokwu na anyị na-akpọ nchekwu n'egwugwu Mrs. Monica Okeke aṅụli kabi ya onye ka a na-etu ajị ya unit ụmụ agbala niile mama eziokwu na ekele iyo egwe kenebekwuwe Mrs. Ebele Igbo ya ebele Igbo niile ya egwe na ekele egwe kenebe ekwuwe Mrs. Nwoke ezi iru dị ya Mrs. Nwoke ezi iru dị ya egwu na-agba gị mama wenye ka na-etu salesu ụmụ agbara niile salesu ụmụ agbara eziokwu na egwu kenekwuwe Mrs. Nkachukwu eme ncheta bi ya ya ewe ndelele ego ana m ekene gị iyo Mrs. Nkachukwu ya me ncheta daalụkwa ndelele ego na ana m ekene gị egwu ihe nyabọ ya nye anyị na-etile egwu wọsị anyị kene ndị ọyị ya wọsị anyị kene ndị ọyị ya ndị ya na ya na-emegbu mma n'elu egwu na-ekene Chief Christopher Nwankwọ bịa gbalie egwu na-egwu na-eje onye ka na-etu nze n'odubi ya oyimụ bịa weli egwugwu keneli gị egwu akpọitebe Chief Chukwu keluwe Nwankwọ bịa oyimụ anyị ka a na-etu Ọrabaeze eze ọya anyị daalụkwa ewe na anyị kelele gị ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọbụ ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu ọzọ ebube chukwu n'ọbụ oge ose ebube nwa m ọzọ ebube
Chief Kobal Yezaji Kobal Yezaji Dabale Kuani Nekinegi Wenya Kanetu Udika Nobu Ugudika Wanu Nobu Yawena Mwakelege Yekwa Baba Chief Doctor Mike Yezaji Nobu Yekwa Baba Chief Doctor Mike Yezaji Nobu Wanya Kanetu Iburu Fish One Nobu Yewe Iburu Fish Nobu Ndelele Kunana Mekenegi Wanya Mbosi Sisi Nobu Yewe Nani Kenegi Iyo Yekune Kene Chief Oliver Yezaji Biya Wanya Kanetu Nami Nobu Eziokwu na Mmanwu Kenelegi Iyo Egwu Kenegbuwa Honorable Emeka Foka Wengi Kodu na Akwa Oyimubi Aweli Wenya Kanetu Chinemeze One na Ndo Yewe Yegugu Kenelegi Oyi Anyi Yewe Loto Yimushi Mississippi Obi na Bobia Yeku na Bogin Adaifu Orumba Adabativa Dino Rumba Bia Longi Bushama Local Government Taka No Rumba Orumba North Local Government Area Adabativa Dezoku Adamuna Wapuro Konyana Nede Zoku Ivonya Merina Nede Yezi Bolu na Chogolu de Manenu Yeku na Bon Honorable Okudilim Honorable Okudileze Mwangwang Yeku na Gabegi Yewepu Dike Wanu na Naingabia Yewepu Dike Wanu na Nikenelegi Yeku Toyimu His Excellency Charles Chukwu Mabia Soludo nke Nigeria Nino Dona Boy Wanya Kanetu Odenibo Wanu na Akwata n'Orumba Odenibo Mwamwewe na Nikenelegi His Excellency Tobi na Anambra State anyị Iyo Yeku na Agbo High Chief CY Nwangwo ndị ka ọdụ na Agbo Onye Kanetu Oshimilo Melora Wanu n'ọbụ bịa Ị na-emela onye ukwu na-emela onye nta Oshimili dike na
na-ekwuru n'elu mmadụ a na-ekwuru ya na ndị Igbo baji na-ekwu amajila emene mmadụ n'elu nwoke mesịrị ife ya na chi ekwuru eziokwu wee naanị mmụọ ewe oyimozi Ebube Chukwu na mmanwụ elozakwa na nkwa ikwela anyị gabaduo n'ihu ọ bụrụ moto bụ nsogbu anyị n'ike mee ewe chairman managing director Sasaya Product udeka ibi ya mma na-abịa ewe na iyo Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu n'ọgbọ Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu n'ọgbọ Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu Ọzọ Ebube Chukwu n'ọgbọ Ozo Ebube nwa m Ozo Ebube Ọzọ Ebube Chukwu n'ọgbọ anụ nwere biyo